Anu mama no. Ekele be honanya ekele de anye bweze ekele be honanya obe de ma ekele be honanya ekele be honanya ekele be honanya obe de ma anye de mlebe monna mole ma wo ekele be honanya obe de ma ekele be honanya ekele be Hello na la were kele wo monna mole ma were kele be onanya obe de ma ekele be onanya ekele be onanya o mahalo de mole ma were kele be onanya obe de ma ekele be onanya ekele be Nigeria were kele wo Africa were kele be onanya obe de ma ekele be onanya ekele be onanya Ibu kaloji were kele wo monna mole maya were kele be onanya obe de ma ekele be onanya ekele be If you put an Eze Council and Eze Arochukwu, Mama. Yeah. Oh, yes, you bury your job. I could be a Marco in here. Days are in Council and Eze ago. I know Chineke Makuchi, Medical Magic, Jesus. When you see that young cake come to our job, I don't know when your job for not good and one. I'm not saying, I again, you with the money here. I have gone over Fondo of Organil. You know, my Manaha Jesus. Where you may
na-ege ntị ihe awụ Adamazi TV na-egosi unu ozi ọma. Ihe awụ na ma Eze Arụ nyere ndị eze ogo niile nna the 19 villages. Ọ na ma o nyere ha, o ji kene ha. Eze Arụ nke asụsụ ndị eze ogo. So a na-eke ụzọ abụọ. One side ndị eze Arụ nke asụsụ one side ndị eze ogo ebu. So aga m kaza mee. Okay. So to ọ dị ka ọ dị ugbu a. Aka ụlọ ọkpụ olu bụ nke ezigbo isi. Aka ụlọ ọkpụ olu bụ nke eze Agụ. Then isi ya bụ nke Eze Arụ. So abịa ogbe ya na ọdụ ya na isi ya na ala Eze Arụ. Apata ya na nke a lara ya ndị nke ọzọ a ga-abịa tuke ya na ihe a ocean ịkọtụbata ihe a ocean ya. So eke Godwin ama na ekene ya the whole 19 villages ndị ozi ogo niile. Onye ọbụla ga-eketacha nke ha. Ọ na ụlọ otu esi kee dị na ma. Ndewonu.